begwa yo eji megwa na yo chukwu okike obia maka o chebere m ndị oyi m debele m ndị oyi m debele m ndị oyi m debele m ndị oyi m ka ebilio Olisa debele m ndị oyi m debele m ndị oyi m debele m ndị oyi m ka ebilio Chukwu debe anyị o Chukwu debe anyị o ewu Chukwu debe anyị o ka ebilio Olisa bi n'igwe ahịhịa ka ndị bienu Chukwu biko chebe anyị o chebezie ndị oyibo ndị jere obodo oyibo ma ndị nọ na Naịjirịa ebe ọ bụ na onye nọ nwanne m okporo ụzọ rubere isi aja na bụ isi je nwanne m o nwere ndị na-eme travel n'ụwa ebe ọ bụ na onye na-eje ka ọ na-eje na-abata ma ndị na-aga n'ụgbọelu ma ndị na-aga n'ụgbọ anyị ma ndị nọ na mmiri Olisa bi n'igwe chebelu m ndị oyi m ụmụ Igbo be anyị nọkwa gị n'aka ụmụ anamụ niile nọkwa gị n'aka ma ndị isube be anyị biko Chukwu Olisa bi n'igwe ka ichebe anyị nsebụla na-enyeba Chukwu Olisa mwe biko chebe ndị oyi ndị oyi m nọ gị n'aka ebe ọ bụ na ya nọ chebe anyị ewu Chukwu chebe anyị duba anyị coronavirus karịrị akarị ajọ ya erike ewu Chukwu debe anyị ụmụ Igbo be anyị nọ gị n'aka anyị nọ gị n'aka ụmụ Igbo nọ gị n'aka ife anyị na-agabiga erika n'ụwa chebe anyị ka anyị wee dezie ndụ Igbo be anyị kwụrụsi na ọ bụ ndụ bụ isi ọ bụ ndụ bụ isi akụ nwanne m duba anyị arụsike ka nna ya arụsike ka nna ya n'isi ndị oyi m niile ịpụta n'ụzọ ndị ori karịrị akarị ogbu mmadụ erike nne Chukwu debele m ndị oyi m debele m ndị oyi m debele m ndị oyi m ka ebilio Olisa debele m ndị oyi m debele m ndị oyi m debele m ndị oyi m ka ebilio Olisa debe anyị biko debe anyị ogologo ndụ ka anyị na-ayọ gị na narị isi ike anyị alụ ndụ gbakụ onye ile-elie ewu Chukwu debe anyị chebe anyị ndị na-aga n'okporo ụzọ rubere isi ife mberede niile ka ọ gbara anyị ọsọ nsebụlani nyọba Chukwu ka ọ debere m ezi oyi m nwanne m ezi oyi m nye na-eme nwanne ya bụ Chukwu ebuke ewu Chukwu debe gị ị ga na-eje na-abata Chukwu ebuka ọkafọ ịbụ ezi oyi m daalụ ị na-aga n'okporo ụzọ oge erubere gị si ewu Chukwu debe anyị chebe anyị eji m egwu na-ekene Chukwu ebuka ọkafọ na bụ bịa dada nwanna na m ezi oyi ka ajọ nwanne anyị dị ka nwanne daalụ ana m ayọ Chukwu ka ọ debere m gị ị ga na-eje na-abata debe gị ebe ọ bụ na ị na-aga ije gị ga-abụ ije awele ọ bụ ihe nna ayọ Chukwu isi ka ntị elu ga-egbu ka Chukwu debe ndị oyibo
ndị Nigeria odebe mụ Igbo banyi ya na ndị anamụ niile anyị nọ gị n'aka otu ikwe bụkwa kapụ ị ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ chebe ndị oyi m chebere m mama m ewu Chukwu debere m mama m nọ gị n'aka Chukwu debe anyị ga-adịrịrị ndụ debe mama anyị jesi obodo oyibo anyị ga-ebutelu gị ego ị ga-adịrị anyị ndụ lizie gị anyị kedu na-ekwu okwu ịbụ aka nna chebe ezi mama ewoniwo anyị jesi ọ ga-adịrịrị mma anyị ma ya Chukwu ka ọ debe gị chebe ị ga-adịrị anyị ndụ ị ga-adị ka echi anyị jesi anyị ga-abata chebelu m ezi mama Victoria Okoye nne m ewu Chukwu chebe gị mama ojugo nwanyị ọma ọchịọrịa nwanyị nne m ị ga-adịrị m ndụ nne m chebelu m ezi papa m nọ gị n'aka onye na-ebere anyị ebere papa na-agọrọ anyị ọfọ ị ga-adị ka echi maka na echi adị agwụ agwụ kedu na-ekwu okwu gị bụ Amadike nna anyị ochie Chukwu biko chebezie papa anyị chebe ị ga-adịrị anyị ndụ anyị jesi anyị ga-abata ife ama mmegi chacha chebe gị na-ezi papa anyị Udenna dalụ gị bụ Udenna Nwọba papa eji m egwu a na-ayọ Chukwu okike ọbịa ma Olisa binigwe ana m ayọ gị ka ichebere m ndị oyi m ndị obodo anyị nọ gị n'aka ife na-eme n'Owerri ike ịpụọ n'ụzọ enepụ mmadụ dị iche iche ebe ọbụla na-agbazi yara chebere m ndị oyi m anyị agbasigo ọsọ korona gbama ọsọ ndị efi ewu Chukwu debezi anyị chebe anyị ndị Fulani kalịrị akali wa na-egbusisi ụmụnne m ewu Chukwu chebe anyị dube anyị ịgazie na Malaysia odogwu ebe ọbụla na-agba yala chebe anyị ife na-eme na Malaysia erike na-egbu ndị aka dị ọcha ewu Chukwu debe anyị debe ndị oyimo n'India nwanne m nke ahụ kazi njọ coronavirus erika n'India chebezie ụmụ Igbo niile ndị na-asị n'India erika ewu Chukwu chebe anyị dube anyị ọtụtụ nọ na Dubai ọtụtụ jelu Dubai ewu Chukwu debe fa chebe ndị jeli Morocco kalịla akali debezie ndị oyibo karụsizie fike chebe anyị eje na bụ isi ije ebe ọ bụ na anyị na-eje ije anyị ga-abụ ije amala selibe kedu na-ekwu okwu Uchenna Nweke odegwu jelu Malaysia agbasi ike akụsi na chi onye ifite ọka ị ga-adị ka echi adị agwụ Chukwu ga-edebere ụmụ gị debe mbụlụ egwu m Nweke n'ebe eselu nwa bụ ọsọ eselu n'elu ego eselu n'elu ego ụmụ awolo ka isi bie ewu Chukwu debe gị debe iru dịka anyị wa mma nkọ igwe ndị oyibo ị ga-anaga na-abata n'alụ ka nke na-ekwezi oyibo oke osisi adị efu racha dalụ ibe nwa mụnye njelike nke izizi na nam owu
ugwo kwa na mujibilio dalo ibu onu na-egwula anyị okwu ị ga-adị ka echi Olisa ga-edebere ụmụ gị debe ka nkene kwezi oyibo ibu ụzọ jọji obi n'ike Chukwuebuka si ka nkenelu gị Chibuzo nwanne m Chibuzo George daalụ ibu nwa obi dike the bullet man odogwu mba na abalago n'ime ọba agụ Chukwuebuka ezi oyi m si ka nkeneli ezi oyi ya onye nyanya na-eme nwanne gị bụ ezi oyi ya nọ nsọ anị n'ebe gị bụ ezi oyi ya daalụ Nonsani debe kibu biakaru eke Nso pentiano ani mekene gi Olisa binigwe debelu mundi aimo jebelu mundi Nigeria debe anjo kankene bezi aimo Tony Major of Africa give ezi oyibo daalụ ị ga-ana bata ụkwụ ama mkpọ gị chacha ị ga-adịrị m ndụ nwanne m Tony daalụ Tony Major of Africa daalụ mbụlegwu m kenebe gabụ ezi oyibo onye mụ ya na-eme nwanne Letus abata akwa agwụlo gị bụ ezi oyibo daalụ ife dị ka nwanne akọna m anyị ga-adị ndụ nwanne m anyị ga-adị ka ezi odogwu na Kenya Letus akwa agwụlo ezi oyibo ị ga-adị ka echi ka nkenekwa ezi oyibo gị bụ igwe potensi daalụ my bestie daalụ Amechi Okafọ odogwu ị ga-adịle m ndụ nwanne m isi ike ka nkenekwa ezi oyi m Okeke Nnamdi Wakidi nwanne m daalụ Nnamdi Wakidi ị ga-adị ka echi ị ga-adịle m ndụ esi ka kenelu gị ezi oyi gịnị a na-eme nwanne the anointed man mbule gbamụ kenebe ka nkene ezi oyi mbụ gị bụ igwe modezi odogwu chimelumezi odogwu ị ga-adị ka echi anyị ga-anaga na-abata daalụ the Englishman Ezi papa m lụmụnego ezi papa m Chinedu Ifedi ego dogo daalụ Chinedu Ifedi ego dogo onye ndị mmiri ị ga-na-eje na-abata isi ike odogwu na South the CEO Besi Moto Nigeria Limited dogo daalụ ịnọdụ n'ụgbọ anyị ịnọdụ n'ụgbọelu ị ga-na-eje na-abata ka nkene nwezi oyi m abụ Udoji Solomon Besi na Kenya daalụ anyị ga-adị ka echi ka nkene kwe Chinedu Anija aka Rotate Man unu ga-adịle m ndụ material Rafael Nwokoye daalụ ị ga-adịle m ndụ material onye nwe ego ị ga-adịle m ndụ nwanne m Chukwu chebe anyị n'ụwa chebe ndị oyibo Olisa debe
yọba chukwu ka ọ debere m ndị oyibo ebe ọ bụ na anyị na-aga o ebe ọ bụ na anyị na-aga o anyị ga-anaga n'abata o daalụ ife na-eme n'Owerri ka o na-egbuzi ụwa niile o anyị ga-adịrịrị ndụ ịpụta n'ụzọ ndị ori kalịla akali ndị egbu mmadụ erike n'ụwa o chukwu ife na-eme n'Owerri ka o bọmbụ ayala ayala chukwu chebezi anyị o duba anyị o ndị Anamu Music Entertainment anyị nọ gị n'aka o ewu chukwu debe anyị o debe anyị o anyị na-aga egwu anyị ga-anaga n'abata o ekpere ka nji bie no chukwu ndị dibugwu nọ gị n'aka o fa nọ gị n'aka o biko chebere m ndị mama anyị o chebe anyị o chebere m ndị papa m o na ndị oyi m o ụmụnne m nọ gị n'aka o nsube nọ gị n'aka o ka nkele ezi oyi m o chukwu nwee ike o nke bụ allegation n'odogo daalụ nwoke na mọni o anyị ga-adị ka echi o ị ga-adịrị m ndụ nwanne m o daalụ ka nkele kwezi oyi m o nke bụ machie o nwa Ọgọsti na nwanne m o jisi ike napti king odogwu anyị ga-adị ka echi o ebe ọ bụ na anyị nọ jisi ike ka nkele kwezi oyi m o ebusu nwanne m o ebute mbianwụ daalụ odogwu na Uganda ka ị na-ala ebili gị bụ papa Chinedu odogwu ka nkenezi oyi m o Elijah Yongwu gị bụ my blood brother odogwu daalụ agbasi ego nkịtị odogwu agbasi ego nkịtị nwanne m ị ga-adịrị m ndụ nwanne m daalụ odogwu na Delta steeti gị na libili na-achụla kalaka gị isi ike gị bụ nwa Chinwụba ị ga-adị ka echi okporo ụzọ ga-erubere gị isi ka nkenekwezi oyi m Monday nwanne m gị bụ nwa Obugo Okechuo ka nkenekwe ezi oyi m Destiny Suffolk ezi oyi m na-eme nwanne ị ga-adị ka echi adị agwụ agwụ ka nkenekwe ọjị nwa na m ọjị daalụ chebelu m ndị oyibo chebelu m ndị oyibo ewu chukwu debe anyị nsebulani yọba chukwu kelụmụ ka o chebelu m ndị oyibo chukwu ma ndị na-azụ afịa ndị na-eje ugbo onye na-eje ka ọ na-abata chebe anyị onye na-eme travel ma ndị nọ n'ụgbọelu ma ndị nọ n'ụgbọ mmiri chebe anyị ije anyị ga-abụ ije awele ije ugodogbo n'aka mụ na ya gị ise o nwere ọtụtụ ndị oyibo ndị jele South Africa ndị nọ na Kenya duba anyị ma ndị jele Bangladesh ndị nọ na Guyana ewu chukwu debe anyị ma ndị jele Italy odogwu ndị nọ n'Asia kalịrị akali chukwu debe anyị chebe anyị Olise debe ụmụ Naịjirịa debe ndị nọ na Lagos ma ndị nọ na Abuja duba anyị debelu m ezi oyibo my twins brother odogwu Ebuka Ọkafọ Ebuka nwanne m ị ga-adịrị m ndụ ị ga-ejesi enwe bata isi ike isi ka nkenelu gị na-abụ oliakụ gị mmasị na chi na-abụ oliakụ gị anyị ga-adịrịrị ndụ isi ka nkenelu gị ndị Udenna niile ọkụ ọnwa ọba niile jisie n'ike chebelu m ndị Naịjirịa niile chebe ndị oyi m niile chebelu m Chukwu Ebuka Elijah Yongwu
ka nkelezi oyimo Ikechukwu du aka Obiano ka na-ekwu okwu ya ana m ekwuzi maka onye ka nkenebe Ikechukwu du aka Obiano Ikechukwu du aka isi akudo n'echi ekene gị ọ ga-adị m maka nsolu gị n'ikene ego gị mbụlụ egwu m kenebe onye aka ndụbọba ezi papa mụrụ m omelidika atụ egwu nwanna na m odogwu na-ekene gị esi ka nkenelu gị Chioma Grace Omelidike akwụgo nwanyị daalụ gị eji m egwu a na-ayọ Chukwu okike bi n'igwe ka ọ na-echere m ndị ọyị m ebe ọ bụ na ya na-aga okporo ụzọ rubere ya isi na ọ bụ Ndubuisi coronavirus erika ajọ ya karịzịrị akarị ife na-eme n'Owerri ike orie m nne Olisa chebere m ndị ọyị m na-egbusisi ụmụ Igbo be anyị chebe anyị chebelu m ọga m ma producer odogwu nwasọ nọọsụ ga-adịlị m ịgadị gị na-ezi nwanne gị your blood brother aka na-alụrụ m ego isi enyi ike Protus nwokọma anyị ga-adị ka echi anyị ga-anaga nabata chebe anyị mụ bụ Chisom abụ okwe mmanwụ ana m ayọ Chukwu ọbịa maka ọ chebe anyị Debele m ndị oyimo